Dear friends, let us reflect on the life of St. Patrick of Ireland. St. Patrick was once taken as a slave to Ireland, yet he later returned to the same land as a missionary, bringing the message of Christ. My dear friends, the Christian life is not about revenge, but about love, not about hatred, but about forgiveness. When God transforms our wounds, they become instruments of grace for others. As we celebrate St. Patrick's Day, may we learn to forgive, to love, and to share the light of Christ with everyone we meet. Happy St. Patrick's Day. May God bless you all. San Patricio fue llenado como esclavo a Irlanda, pero más tarde regresó a la misma tierra como misionero para anunciar el mensaje de Cristo. Queridos amigos, la vida cristiana no se trata de venganza, sino de amor, no de odio, sino de perdón. Cuando Dios transforma nuestras heridas, ellas se convierten en instrumentos de gracia para los demás. Patricio, aprendamos a perdonar, a amar y a compartir de luz de Cristo con todos que encontramos. Feliz día de San Patricio. Que los bendiga. Patrick dị Asọ bụ onye agbara ohu na Ireland, ma o mechara laghachi n'ala ahụ dịka onye mgbasa ozi ọma. Ndị enyi m, ndụ onye otu Kristi abụghị ndụ ịkpọ asị ma ọ bụ ịbọ ọbọ, kama ọ bụ nke ịhụnanya na mgbagharụ. Mgbe Chineke gbanwere mmerụ anyị, ọ na-eme ka ha bụrụ ụzọ amara ga-esi rute ndị ọzọ. Ka anyị na-eme emume Patrick dị Asọ, ka anyị mụta mgbagharụ, ịhụnanya ya na ikesa ihe Kristi ebe niile. Ka aṅụrị ụbọchị Patrick dị Asọ dịrị gị. Ka Chineke gọziekwa gị. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. May God bless you. Amen.